ndị ikwu ndị ibe ụmụnne na ụmụnna nakwa ndị enyi unu anọdụla anyị ama na ahụ gbasiri anyị ike na anyị dị ndụ ma site n'elu akwa ndị na anyị dị iche iche ma kulie n'ụtụtụ taa. Ọ bụrụ otu ahụ ka uto na nsọpụrụ na ọjịja mmadụ chaa Chineke anyị onye mere ka ihe ndị a dị mfe n'aha Jizọs bụ onye nwe anyị, amen. Ọ bụ mbụ Maazị Osita-Adịmma Akụdịnobi, onye nkụzi asụsụ na omenala Igbo ka unu ya nọ n'ụbọchị taa. Abịakwa m ọzọ n'ọnọkọ nke anyị n'ụbọchị taa. Ihe anyị ga-ekwu maka ya n'ụbọchị taa bụ ihe a na-akpọ Igba Ekpe. Ịgba ekpe. Ịgba ekpe dịka ịwa akwa na ọtụtụ omenala dịgasị iche iche n'ala Igbo bụ ihe steeti Abia na-eme, mana o nwere otu obodo nọ n'ime steeti Abia na-eme ya bụ Igba Ekpe. Steeti dị otu a dịka Ụmụahịa nke dị na Abia State, ọ bụ steeti Abia. Igba Ekpe a dịka emume ndị ọzọ a na-etorukwa etoru, a na-abanye ya abanye, ọ bụghị onye ọbụla pụta ya gbawa ekpe. Ụmụaka ndị banyere na ekpe ahụ na-enwe ihe eji amara ha ụbọchị ọbụla a ga-agba ekpe ahụ. Ekpe ahụ bụ ihe a na-agba dịka m si kọwara, ndị Ụmụahịa nọ n'Abia steeti na-agba ekpe ahụ kwa afọ ọhụrụ, kwa ọnwa mbụ nke afọ ọbụla ka ha na-agba ya bụ ekpe. Ị ga-ahụ mgbe a na-eme ekeresimesi, ọtụtụ n'ime ha bụ ụmụ amụrụ n'obodo ahụ agaghị alọta, mana uru ha na ọnwa mbụ n'afọ ọhụrụ ha ga-abata maka igba ekpe ahụ. Ebe ọbụla ha nọ ha ezuo. Ekpe ahụ dị ha mma, na-atọ ha ụtọ karịa ekeresimesi. Ha anaghị eji ya egwu egwu. Nwa ọbụla a mụrụ bụ nwa afọ Abia steeti, Ụmụahịa nke dị n'obodo steeti Abia. Igba ekpe ahụ, emume ahụ bụ emume dị oke egwu nke a na-ezi ọtụtụ mba ma ndị na-anaghị anụ Igbo ka ha bịa hụrụ emume maọbụ mmemme a na-akpọ Igba Ekpe nke ndị Ụmụahịa dị n'obodo Abia steeti na-agba. Eruo ụbọchị a ga-agba ekpe a, emechaa ihe niile a na-eme omenala ya ebiri ọkụ. Ị ga-ahụ ekpe ọ na-agbagharị dịka mmọnwụ, ọ na-aga. Ndị na-eso ya n'azụ bụ ndị nọ n'otu ekpe ahụ. Ụmụ okorobịa bara na ekpe bụ ndị na-eso ya bụ ekpe na-agagharị. Ekpe a na-agba egwu, ha na-agụrụ ya egwu, were akwa a na-akpọ jọọjị hie n'ukwu. Ụmụ okorobịa ga na-eso ya, a na-agụ egwu ahụ na-aga ebe ọbụla ha bịara. Ọ bụghị ihe ọgụ na mgba, ọ bụ ihe obi ụtọ. Ebe ọbụla ha bịara, ewere ego tinyere ha. Ị bịa na nke gị, i were ego tinyere ha. Ebe ọbụla ha bịara gụrụ egwu ahụ bịa, i were ego tinyere ha iji gosi na obi dị gị ụtọ na ịnabatara ha na ihe ha na-eme dị gị mma. Ekpe a na-atọ ụtọ. O nweghị onye ọbụla gara ya, onye nọ ebe a nọ mee ya na-adịghị amasị. Ebe na-akacha atọ m ụtọ ma ekpe ahụ ruo bụ mgbe ihe a na-akpọ oke isi ekpe. Onye ahụ yi awụrụ ekpe ahụ ma ọ ga-eji mma ya ruo ebe ewu nọ, o gbuo otu mgbu chawam, o gbupụ isi ewu ahụ. Nke a bụ onye kara aka na-eme ya, maka na ọwụghị onye ọbụla na-emenwu iwere otu mgbu mma sawam isi ewu adapụ. Ewu dị ndụ pụrụ ọtọ, igbuo ya mma n'olu, isi ya adapụ. Ọ bụ ndị kara aka na-eme ya bụ ihe. Nke a wee bụrụ ya. Ikpe ekpe dịka ọtụtụ omenala a na-eme n'ala Igbo bụ ihe na-enye obi aṅụrị, maka na o nweghị agwọmagwọ ma achụmachụ nọ na ya. Anaghị egbu ya mmadụ, ọbara anaghị aba ya. N'ihi nke ọtụtụ mmadụ ọ na-amasị ha mgbe a na-agba ekpe ahụ n'obodo Ụmụahịa ka ha bịa. Otu ugboro m gara ya were anya mgbe hụrụ ya, maka ọ na-amasị m ịhụ ya na-eme ihe. Abịa m were anya m bịa lere ihe ahụ, ka ọ ga-abụ nga akọ m ihe m hụrụ. Mmadụ na-akọ ma ọ bụghị ihe m hụrụ, asị m ya mana ihe m hụrụ dị iche site na ebe ihe gị nwa na-akọ. Ụdị ihe ahụ na-amasị m iji anya m wee ru hụ ememe ahụ a na-eme, mara ka m ga-esi akọrọ ya mmadụ ma m si ebe ahụ pụta.
Igba Ekpe amaka, mana onye ọbụla nọ n'ime ya, ihe m na-ekwu na onye ọbụla na-agba ekpe ya were nwayọọ. Ọ bụghị mgbe si a na-ezi ike okorobịa maọbụ mụcha na-emebisi ihe ndị mmadụ. Ọ bụ ememme obiọma, ọ bụ ememme obi ụtọ. A na-eme ya, a na-agụ egwu, a na-agba egwu, ọ na-adaba, ihe a na-aga ọfụma. Ọ bụ ya bụ Igba Ekpe. O nweghị ihe ọjọọ dị na ya. Ọ bụ omenala Igbo. Ọ bụ sọsọ ndị Ụmụahịa nke nọ n'obodo steeti Abia na-eme ya. Ọ na o nwere ndị ọzọ na-eme ya mụ amaghị. A na-ekwu na Ọhafịa na-eme ya, mana amaghị m nke Ọhafịa. Nke Ụmụahịa Abia Steeti bụ nke m ga-akọwa, maka na ahụ na m ya ofu ugboro mgbe ha mere. Ahụbeghị m obodo ọzọ na-eme ya. Ọ na-akọ ka nna anị ya. Otu a ka ọ ga-aha anyị nọ n'ụbọchị taa. Dịka m si ekwu, onwe ihe chọpụtara na-ekwuzighị otu esi ekwu ya na ihe onyonyo a, biko egbukwe n'oge, nwere onwe zuru oke ịjụ m ajụjụ ma ọ bụ ntụziaka. Ana m anabata ntụziaka, maka na ntụziaka ga-eme ka ihe onyonyo a na-eme ka ọ na-adịwanye mma. Onwe ihe ị chọpụtara, biko kwuo ya. Ntụziaka gị niile ị chọrọ inye, biko tụzie ya. Ihe ọ bụla ị chọrọ ime wee kwado onyonyo a, atụkwala ụjọ, nwere onwe pụrụ iche. Kwuo uche gị, kwuo ihe ị ghọtara. Ọ ga-adị m mma, ọ gaghị ewe m iwe. Ngwa na ọ bụ otu a ka ọ ha m n'ọnụ na nkọwa a maọbụ ọnọkọ nke taa n'elu isiokwu anyị na-akpọ Igba Ekpe nke ndị Ụmụahịa dị na steeti Abia na-eme. Ọ ga-adịrị nwoke mma na Eke, ọ ga-adịrị nwaanyị mma na Orie, ọ ga-adịrị onye ukwu onye nta mma na Afọ ma na Nkwọ. Ya ọ bụla onye na-eme dị mma ya gaa n'ihu. Onye emegidekwana nwanne ya, onye afụkwana nwanne ya anya ụfụ. Onye ihe ọma mere, biko soro ya kelee Chineke, soro ya ṅụrịa. Maka na isoro onye ihe ọma mere kelee Chineke, soro ya ṅụrịa, Chineke ga-emere gị nke gị, maka na ọ bụ otu Chineke si alụ ọrụ. Eleghị anya nke ọ ga-emere gị ga-akarị. Dịka m si na-ekwu, ọ ga-adị mgbe ọzọ anyị ga-ekwukwe ihe gbasara omenala ọzọ a na-emekwa n'ala Igbo. Ngwanụ ka ọhịa dịwa ka enwe amaghị. Ka emesịanụ.